Life is a best teacher. Life has taught us a lot of lessons. We must learn from our mistake or the mistake of others. Anyị kwesịrị ịcorrect onwe anyị. Some are regretting, "Have I known?" Today, ọtụtụ nọ na mkpọkwụrụ ya. Ọtụtụ nwere ike ọ bụrụ ihe ha kpachara anya wee mee. Ọtụtụ nwere ike ọ bụrụ ihe enyi kwanyere enyi ibe ya. Ihe ọbụla ị na-eme dịka onye Igbo, ọkụkọ na-akpa nni, anya ufi akọnọ ya. Ihe m ji ekwu ihe bụ na ọtụtụ ụmụnne anyị anakwana eji ihe mere ha wee mụrụ ihe, maka na ndị be anyị sị na agbụsị gbaa otu ọ mụrụ akọ. Kedu ihe ị na-eme iji were enwete nni ọnụ, iji were agba mbọ? Ọ bụrụ na ị bụ onye aka ọrụ, sie ike. Ọ bụrụkwanụ na ị bụ onye na-azụ ahịa, gbado anya. Ọ bụrụkwanụ na ị bụ onye n'olu oyibo, obi sie gị ike. O nweghị ebe ọ dị mfe e were gbanụ gbanụ wee gbujie ji, emesịakwa ebu ikpere na-abụ wee hopụta nke fọnụ. Ebune gị chi gị ụzọ ihe ọbụla ị na-eme. Ụwa a ịfụ mee ka ọ dị, ọ bụghị onye a tụrụ anya nwere ike ịbụ onye ga-eru n'isi mmiri. Gbado anya n'ihe ọbụla ị na-eme, kwụwa aka gị ọtọ, gbasiwe mbọ ike dịka onye Igbo. Abụrụ ọnọ nkịtị enwe efe. Hapụ aka na shortcut. O nwere ndị mere ọ gaziere ha, maka na oke soro ngwere maa mmiri, ọ bụrụ na ọ kọghị oke, ọ ga-akọ nkwere. Oyi ndụ jem ife na na ihe sokwa. Nwanne m nwoke, mara onye ị bụ, mara ebe isi, mara ntọna na nkwuru gị. Ọ ga-enyere gị aka. Ụkpara okpoko gburu, ọ bụkwa ntị chiri ya. Ka anyị gbasie mbọ ike. Kama m ga-agba ka ngwọ, ka ntụwa ka nkwụ. Ebe onye ọsọ ruru, gịnwa bụ onye ije eru ebe ahụ. Ndewo na isonye. Ọ ga-amasị m ka ị tụsara m ozi a ka ụmụnne anyị soro mụta. Ụmụnne m, aka mbụ nwanne gị bụ Maazị Lucy. Sonyere n'ihe m na-eme na my YouTube page. Mata amata na ikwu amarọ, ibe ezie. Ka emesịa.